ịnyanga anyị abịalago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịalago kweni ọzọ anyị abịalago ewo anyị abịalago anyị abịalago ewo anyị abịalago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịalago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịalago ndị be anyị ekene Igbo anyị abịa anyị bụ Igbo anyị abịa Igbo world class Igbo class world abịakwa ọzọ anyị abịakwa ka anyị bịa kpakọrịta ụka Igbo police anyị abịakwa na mbọchị tata n'izu ụka papa nnekwu n'ọlụ n'ofu ebe ka ndị Igbo feeleni fe aka feeleni ndị Igbo aka sife Igbo ekene anyị abịago ka anyị bịa sụọ Igbo ka anyị gwa unu na anyị na-akwado Igbo class world ka unu kwadobe kpọkọtani ndị ezinụlọ unu ndị Igbo ndị anụrọ ndị Igbo kpọkọtani fa jisi na ike bịa na-anọnyere anyị ka anyị wee na-asụ Igbo na-akụziri ụmụ anyị Igbo maka na ọ dị mkpa maka na ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo ụmụ fọ ya asụ Igbo si na mba ọ bụrụ na ụmụ anyị papa agịdịgba nwa bịa nso ngwa papa nnekwu gawazie maka iche ọzọ iso anyị gakwulu daji gakwuluzie daji anyị achọzi gakwuluzie daji ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo ụmụ fọ ga-asụ mba anyị chọọ ka ụmụ anyị sụọ Igbo anyị bụ ndị na-echekwa omenala na asụsụ Igbo anyị chọọ ka anyị bido kụzirie ihe na-emebineri anyị gbata na ọsọ ka anyị fụ na asụsụ anyị anara nwọpi agịrịgba nwa bịa nso ibitusi n'aka n'ihe ahụ na-ene anya na-ene ndị Igbo anya ndị Igbo na-ekene gị iri ihe ndị Igbo na-ekene gị ndị Igbo na-awụrụ unu ụkpa ekene fabụ ụkpa na ekene wee na-awụrụ unu anyị na-ekenekwa unu ndị Igbo anyị na-ayọ unu nọ na ebe papa anyị na-agwa unu jee na YouTube anyị Igbo anyị abịa ka unu subscribe ọla anyị mana Instagram, follow us on Twitter, follow us on Facebook. Afia bụ Igbo anyị abịa. Kedu afa YouTube anyị? Igbo anyị abịa. Kedu afa Instagram anyị? Igbo anyị abịa. Kedu afa Twitter anyị? Igbo anyị abịa. Ọ bụrụ na unu chọọ ka unu mara ihe na-eme unu jee folo anyị papa nnekwu bịagodi ebe bịa ebe unu bịa unu folo anyị unu mara ihe na-eme ọkwa unu ọ bụrụ majik ụmụ unu ya asụnwukwa Igbo ebe ọbụla ọ na ọ ga-asụnwu Igbo ihe anyị ji pụta na-eme ebu na ihe na-emebineri anyị ụmụ anyị ndị nọgodi n'ala Igbo amazi asụ Igbo na-achọ ka ọ nwụọ pii ọ bụla ihe jọgburu udene si gbuo nkakwụ anyị achọrọ ka o mee n'anya anyị bikos anyị ka dị ndụ oke ada eli ihe onye dị ndụ ịtana n'ọgọdụ papa papa na-atakwa n'ọgọdụ agịdịgba nwa were okpu na-ata n'ọnụ ọ dịkwa egwu ịtazikwa n'okpu n'ọnụ biko ọ dịkwa egwu nwa arọ one ka ịdụ arọ one kedu ihe bụ 4 n'Igbo gụọ 4 ngwa gụọ onye 1 2 3 4 ngwa gụọ onye n'aka gị nenye 1 2 3 4 bụ 4 kwuo 4 4 idu arọ 4 si adụm afọ 4 iwe ka na-atọ ọgọdụ ịnọkwa be gị wow anyị na-asị ka anyị end the pretense life bibe ndị ka Chukwu si wee kee unu nọrọ ọfụma onye ọbụla mụrụ nwa ya ọ na-asụ ya asụ anyị ga-akwụsị oke nwa chekwa ka ngwa litelu biko
chelika ngwa ọ chọrọ ịnọla na ngwa kpumigeli oke nwa gaa azụ mụ gaa azụ ịmụọ nwa sụwali oyibo ọ dịrọ mma ọ dị ka fake life maka a na-enwe two languages asụsụ na-abụ a na-enwe first and second ka ezi ka nwa ga-esiri ga-enwe first language o nwezie sọsọ one ma ibie na-enwe first and second and aga na any place anyị ajụ gị kedu ya first language ibulu oyibo de ị na-abụkwa na onye oyibo ibu onye ọcha ịbụ onye igbo kwesịrị ịbụ ya first language ọ bụrụ English bụ ya first language so anyị emego mistake ahụ anyị ebitogheliga ka ndị anyị cheburu nọọ ihe dị mma ka anyị na-eme ka ụmụ anyị mara ihe dị intelligent nwee ọgụgụ isi mba ọ bụrụ ya ka ụmụ anyị ji ga-enwe ọgụgụ isi dị intelligent akụziri anyị si anyị na ụmụ anyị fụrụ nafa nwa asụsụ na-abụ nafa na-aka enwe ọgụgụ isi nwa akọ na uche mara ihe na n'ụlọ akwụkwọ a sị na mma akọrọ unu ihe na-eme mgbe niile anyị bụ Igbo polisi onye ọbụla bụ onye Igbo ada asụ Igbo na-asụrụ anyị oyibo anyị ga-emie gịnị anyị nwụchiko anyị mechuo onye iru kwalie ya ike mee gịnị kwanye na ọ gawa ebe ọ gaba ugwu Awụsa so wee bụrụ ya ihe nke mee na izuụka gara aga bụ na papa nnekwu na-abụ Chidike ọ dịgo ọ dị arọ ito ewee dudie nọzịrị nya nta akara adudie ebe ahụ ka ọ gụọ akwụkwọ maka Igbo ka anyị na-asụ n'ụlọ ọ dapụrụ wee sụwa oyibo ọ da-asụ oyibo olesima nke ọ nene na onyonyo edujezie ya akwụkwọ olu ọnụ na akwụkwọ ndị nkụzi na-ajụ ya ihe ọ na-alụsa aka na-eme maka Igbo ka ọ na-asụ ọ mara asụ oyibo abịazịa m ndị nkụzi si m na fadikwa worried na nwa m ka ezi na a na-ajụ ya ihe ọ na-alụ aka na-eme nsị a mbakwa nsị a na ọ na-ekwu okwu wee kpọọ ya papa nnekwu ọza m wee si ya papa nnekwu kedu ọsị m ọ dị mma nsị a na okwugokwa okwu wee gwa ndị nkụzi sifa na nwa na-asụ my language ọ na-asụ asụsụ m n'ụlọ na anyị na-asụli asụsụ n'ụlọ na nke ọ pụta bụ ka ọ bịa mụọ oyibo unu kụzizieli oyibo na ọ ga-amụta mana na anyị na-asụ asụsụ anyị n'ụlọ nọọ mpụta ka ọ bịa mali ihe a na-akọ n'ụlọ akwụkwọ bụ nke mbụ ọ pụta ya bụ ọlụ unu kụzielie fa wee kwetezie maka ajụgo m esi ya kedu papa nnekwu ọsị ma ọ dị mma wee si ya ọkwa okwugo okwu maka fa na-echebu na ọ bụ ogbi na ọ na-ekwuzikwa okwu na fa dị worried so abịazịa m next week ndị nkụzi ahụ gbara ọsọ bịa makwuo m si na nwa na-eme ọfụma na o mere ọfụma na o meziri ka onye dị 4 years onye dị 3 si na ọ dịzi ahead ndị metie niile nwa si ahụ na-afụgo anyị sịkwara na onye nwere asụsụ na-adụ ahead ọ bụla eziokwu ọbịa na ọ dị ya strange maka anyị na-asụ asụsụ anyị n'ụlọ Igbo ọmụlicha asụsụ anyị Chukwu ji wee chọọ anyị mma kedu ịtagharịbago ogodo ọzọ wele okpu kpuo n'isi ọ bụrụ na ị chọrọ iwele okpu debe ọkwa wee bịa si m na nwa dị na o mechie karịa ndị otu ya niile ịmago nsị ọkwa unu si na ọ nara ekwu okwu unu na-eme nsị a unu kụzielie so ihe mmụta dị n'okwu m na-akọwala unu bụ na unu rapụrụ ndị nkụzi asụsụ oyibo ka fa kụzielu unu nwa bụ nne na nna bụ ndị Igbo di na nwunye onye Igbo o nwere reason unu ga-asị na nwa unu asụrụ Igbo unu kwesịrị ka nwa unu sụọ Igbo maka di bụ onye Igbo nwunye bụ onye Igbo onye ka anyị bịa jisi ike mebie atụmatụ ihe na-ewuzi na ndị Igbo ada asụzila ụmụfe Igbo kedu ndị o si n'aka nne na nna o siri ụmụaka ga-amụta nwunye mana
ihe mebulu anyị bụ anyị na-achọ ka ụmụ anyị sụọ ka ọ wee bụ na fa ma akwụkwọ ọzọkwa bụ ka fa nweta ọrụ ka ịmago ndị pụrụ ije a na-eme na apụrụ ije ọ bụrụ ana Igbo ka asụba ka ndị ọcha wee rụ anyị na-eme ọ bụrụ ihe misteki anyị mee mana kịta unu ṅanataba ositadiba ọ dịba gboo ụlọ emebibere anya o wee bụrụ ya nwa wee gbaa champion wee bụrụ onye mbụ n'ụlọ akwụkwọ mbụ onye a sị na ọ nara ekwubu okwu mgbe ọ bịara ụlọ akwụkwọ unu afụgie ka anyị ghara iduzi na-asụziri nwa anyị oyibo wee nye na anyị na-asụ oyibo ahụ anyị mụrụ ya mụ anyị amara asụ ya rapụrụ na ndị ma asụ ya ndị nkụzi kafa sụọ onye ọfụma kụzie elufa maka ụmụaka kịta ọ ya emefafe nwee asentị ezigbo asentị ndị ọcha igweli English gị nke Naija ahụ wee na-asụrụ nwa gị ahụ ịsụchali asentị ya bụkwuolu Naija mgbe a ya achọba ọrụ ọbịa amenye ntaviu ọsụrụdesụchacha amagolu na onye bụkwa Naija adịnaghị anya mana ịrapụ ya ndị nkụzi jiri akapa ma ụmụ akwụkwọ kụzichelie oyibo ọbịa ya ọsụbịa gị na onwe gị bụ mama ya ama mmadụ bụ ihe ọ na-akọsef ị na-asị ogini a na-atapịazili gị na Naija English maka na ụmụ m abịa sụba oyibo ebe a na-asịkwa m anụ ya ana m anụzi ya ihe mma asịba bụ ke ihe ekwuru biko kedu ihe oke nwa kwuru Adaobi asịzịa mama ka ntapịali gị ya na Naija English ka ntapịaziali gị ya ka ị wee nụ ya ọnya unu afụ gị ngwa papa nnekwu ka ebe ị na-ejezi nekwe na anya nwa ọdụnze onye ka a na-akpọkwa ọdụnze ọdụdụ nwa onye nze ngwa gụọnụ m ihe ahụ siri mmadụ ike n'anya ihe ahụ siri mmadụ ike n'anya ọ dịrị Chineke mfe ihe ahụ siri mmadụ ike n'anya ọ dịrị Chineke mfe ihe ahụ fịara mmadụ ahụ omume ọ dịrị Chineke mfe ihe ahụ fịara mmadụ ahụ omume oke nwa na-agụzikwa egwu sọsọ Adaobi kụọ n'aka ụbụ n'aka n'ike ihe ahụ siri mmadụ ike n'anya ihe anyị na-akọwa bụ ihe ahụ siri mmadụ ike n'anya ọ dịrị Chineke mfe ihe ahụ tara mmadụ akpụ n'anya ọ dịrị Chineke mfe ihe ahụ fịara mmadụ ahụ omume ọ dịrị ya bụ ihe akịta Igbo kịta unu chere na ọ tara akpụ ọ dịrị Chineke mfe unu kụzielie ụmụ unu tinye n'ekpele ka Chineke solu mmeenye maka na anyị efugokwenekwa anyị ka anyị na-efu anyị anakwanụ ka gịnị naịnị ọ bụkwa na unu etetere n'ụla ka anyị mebie anyị anagokwe ka naịnụ anyị abụọzikwa ndị Igbo anyị abụgolu ndị oyibo n'oge na-adụrụ anya UNESCO ekwugokwu ya si ọ bụrụ na anyị ebidoro kịta mebie na Igbo ga-anwụpụ Igbo wi vanish ịmakwa ihe bụ vanish go extinct ọ ya aga extinct ọ ya disappear in the unu abụziela lost generation onye fụ nwanne ọma mmazikwu ya unu bụziela ndị ọcha unu na-asụzi asụ plesipesi unu bido bụbazie afa ndị ọcha ọ bụrụ inwecha afọ Igbo ị na-asụ oyibo asị gị sụọ Igbo isi na anụ ya anụ ama asụ a ga-akpọkwa na onye nke ahụ onye Igbo kedu ihe a ga-akpọ ọnya unu ji nwayọ ọ bụrụ na unu achọrọ igbu okpuru unu ji nwayọ jedebecha enyi nya bụ kedu ihe na-eme ngwa kedu akwụkwọ ka anyị gụọ na akwụkwọ mbido nke abụọ nke bụkwa akwụkwọ ọfụ dadi anyị gotelie n'ọkaba anyị atụrụ ya ọda nke abụọ o nwezila abụọ na abụ
nke abụọ nke ọzọ anyị na-agụ bụ nke abụọ mana anyị afọ ọkụ ya taa anyị chọọ ibido ebe anyị kwụsịrị wee gụba anyị achọ ọnya anyị si ọgịnịkwa anyị wee weta nke ọfụ a so ka anyị bido na nke ọfụ nke ahụ furu efu ọ ga-emechekwa ofupụta anyị bidokwe na ya ngwa nsogbu adụrọ ka anyị gụọ na ya ngwa kedu ebe o bido ngwa Adaobi na-enye gụọ ya isi nke mbụ isi nke mbụ kwuo na ya cheli na Adaobi kwuo ihe okwu isi nke mbụ ịkpọgasị ihe aha na-ahụ na ezinụlọ ihe a na-ahụ n'ezinụlọ bịa nso ka ihe na-enene ịchọ nso dadije nene bọọlụ ịchọ nso igbe ọrụ igbe ngwa igbe wọnị iko kwuwe na okwu mma oche akwa ka akwa ka anyị malụ akwa ịma na o nwere akwa ahụ o nwere ịnọ akwa nwee minim ịnọ na Igbo o nwere akwa wonu akwa o nwekwara ọzọ akwa ibe akwa ngwa bidokwe na-agụ ebe igudebe oke efere ngwa ọrụ efi ka esi espele efele oke rie onya rie wonie rie efere ite ngaji wetezie igbuchago kwuolu na Adaobi aka kwuolu na ya agịdịkwa nwa kwuo aka iri ya agụ ọ ya ajụzi na ajụjụ ịchọ ịgụ agụ oke nwa ịchọ ịgụ agụ akwụkwọ ngwa nga agụ gụọ n'ebe gụọ ebe so you must start over again. Isi nke abụọ oke nwa weta mgbe ọzọ igụọ ka anyị mee ọsọ biko ka anyị mee ọsọ ihe azazi na-aza ihe aza kedu ebe ịnyakwa na akpa ije ịkwụ onwe gị ụdọ ịkwụ ọnụ onwe gị ụdọ papa oke nwa mama ebe ịnya akpa ije nyala akpa nya ude akụ chele ajụjụ zini ka a ya ajụ chee ka m gwa onye ọsọ sini kpọgasịa aha ihe kwuonu kpọgasịa ihe aha nya bụ asị gị kpọọ ihe aha nya gị say their names ọsịkwa ihe a na-ahụ n'ezinụlọ kwuo nie ihe a na-ahụ n'ezinụlọ igbe iko mma oche akwa
efere ite ngaji papa nnekwu ka ihe na-eme amamihe na-eme ọgbala ọsọ bịa ebe ọ gwara anụ ofu ebe ọ na-enye mmadụ nsogbu jekwuru dadi na-achụ ọsọ ka ọ gịnị ike gwụgwụ jos jekwuru ya jee nenebe bọọlụ ọ dịkwa egwu kedu ihe bụ igbe bọks bụ gịnị n'Igbo kọpụ bụ gịnị n'Igbo iko machet knife bụ gịnị n'Igbo mma ngwa kedu ihe bụ chie n'Igbo oche chelu agịrịgba nwa ọkụ ịchọ ngwa onye ya aza nke a bụ Ebubechukwu ga-aza nke a Ebubechukwu kedu ihe bụ klot n'Igbo ebube awe kụọlụ m ya aka mefe unu ya akụ n'aka Mommy, eu tô me falando stupid. A cor minha. Não pulha. A cor minha. O que é isso não pulha? O que é um pulha? Just now. É para mim não quaca. É para mim banho quaca. Me conhece quaca. Por mim é stupid. Isso conhece? O que é isso não pulha? Aí. Não só não pulha. Kemgbe o ji pịa ọkwa nọ nso ebe anụkwa amịa mommy no ebe anụkwa amịa just pick and go oke nwa isi na okwulie mụrafuzie mmadụ arafu maka achọrọ m ka isi asị ị na-asịkwasị mmadụ asị anya ọcha nke bụ na okwulie ọkwa nọ nso ọka isi eme ihe ọ na m ejidego ya bụ onwe ihe ịbịa na-akọziri m mma na-enyozighị enyo ihe ọ pụtazi bụ na ibele akwa bịa bịa na-akwa m na Adaobi meri maazị na-ekwete na-enyoghị enyo ọrịa biko were aka wie n'anya kedu ihe bụ pleti n'Igbo oke nwa cheli oke nwa ka ihe bụ pleti n'Igbo kụọlụ na ya aka Igbo na-anyụ ụja ngwa ịkụkụ n'aka kedu ihe bụ pọtụ n'Igbo Adaobi kụọlụ na Adaobi aka kụọlụ na Adaobi aka gbuo okpuru ka ịkụwa kụọlụ na Adaobi aka maka ọ na-enwesikwa anyị iwe papa nnekwu a na-agagharị gaa azụ papa nnekwu ike gwụkwara ajụjụ a na-agala onye Ebubechukwu kedu ihe bụ spoon n'Igbo kụọlụ na Ebubechukwu aka ọ zatara ya ọ sị na spoon bụ ngaji kụọlụ onwe gị aka na ịzatara ya spoon ngaji kwuonu ngaji ebe a ka anyị akwụsị ịma ụmụaka ọ nara afịa arụ ike agwụfa 10 minutes 15 minutes emechie ifuru ya nke bụ agịdịgba nwa ọkwa m nta akara ndị ọta akara a na-ata akara ya bụ anyị agụgosio ihe ahụ siri mmadụ ike n'anya ọ dịrị Chineke mfe gụọ na ọzọ ihe ahụ siri mmadụ ike n'anya ọ dịrị Chineke mfe ihe ahụ siri mmadụ ike n'anya ọ dịrị Chineke mfe
ihe ahụ bịa dị papa ọ dịrị Chineke mfe ihe ahụ bịara mmadụ ahụ omume ọ dịrị Chineke mfe. Ịma na anyị ka nọkwa na end SARS, anyị na-afụkwa ihe na-eme ifuru na o sikwe mmadụ ike n'anya, mana ọ dịrị Chineke mfe. SARS ga-end, kwuonu end SARS, end SARS. Kwụsị na igbu ụmụ mmadụ, ndị oshi, ndị polisi, ndị Naija awarawa Naija, kwụsị na igbu ụmụ mmadụ, kwụsị na izu ohi anya ọcha. Unu pụta unu na-anakọrịcha mmadụ ihe n'ike. Ndị be anyị n'obodo oyibo, ana m agwakwa unu kwadokwe ndị end SARS. Unu chọọ ihe sendị elufa ka ejisi ike na-eme, maka a na-azọkwa anyị ndụ, maka ndị si obodo oyibo nwugo n'aka SARS ebugokwa ibu. Anyị afụgo fụkwasị na soshal midia, so isikwana na o metụbere gị mgbe o metụ gị ka ị wee fụ. Anyị na-afụkwa na-afụkwasị. Unu jisikwa ike kwado ndị ahụ ka endi enye, ka akwa mgba nụọ ọgụ a once and for all. Maka ndị a bụcha ndị ugwu fa bụrụ ndị be anyị, a na-abụ abịa fa na-asịsị sendị efa na-eme bribe ka fa je butebe ego na anaba anyị. Afụgo ndị na-anata ụzọ ije si obodo oyibo. Ndị SARS egbuo gbuchepụfa bukọrọ ifefa ịnụgonu na 50,000 ka fa na-ana, mana fa ji alụ ụlọ, fa ji agba ana na-alụ ụlọ dị iche iche na-ego moto galala ọnụ. Amechezie ajụọ ndị na nwunye yi ezigbo akwa ebe o si kpata ego. Fanwa enwekwala ajụjụ anyị ajụkwafa, maka na onye na-ana 50,000 naira n'ọnwa, onye na-ana 50,000 naira n'ọnwa wee na-alụkasị ụlọ ebe niile, ego moto ebe niile na-edebe. Onye ahụ nwekwala ajụjụ. Ifuru onye ogili na-akọzi onye okpe ya ọnụ, ọkwafa bụzi onye ọba bụ ndị ori, ndị ori na-ejide ndị ori, ma fanwa bụ ndị ori, ndị kriminal, ndị highway robber. Fa na-arụ ọbụzi ndị mmadụ maka na adị akwụfụ ụgwọ ọnwa. Mmadụ mee fa kwesịrị ijoin this protest. Ma ndị nne ma ndị nna, unu kwesịkwa ijoin ya. 2 million Nigerians afụgo m protest ahụ, ọ dịkwa mana ọ tụkọkwa n'anya. Unu kwesịrị ịpụta. Onye apụtara ọma na ọnọdụ ọ nọ n'obodo ahụ dị ya mma. Onye apụtara bịa solu ka emenye n'igwe wee, maka asị gidigidi bụ ugwu eze akpụtuo fa afụ. Maka mmadụ bata n'ike eju ebe niile, amaghazi onye a na-ejide ike agwụ. Ndị na-eme mmadụ oppress, mmadụ pụta n'ike eju ebe fa pụtagokwe, mana ọ tụrụ n'anya. Ekwesị mmadụ dụka aja dị n'ala, mmadụ adụka aja dị. Ndị anwụ ekwere apụta, olugokwe na unu ga-eji kpụpụtaba fa, maka ndị anwụ ekwere apụta anyị enyokwefe enyo. Omebulu faso eme ndị mmadụ oppress. Onye ọbụla apụtara na ya, nwoke ma nwaanyị ma ụmụaka ma ndị agadi, ekwesịrị ịpụtacha, especially ndị youth a na-egbu. Ọ bụ na fa ekwere apụta, onye na-ezo ezo ịma na o sokwe na adịrọ mma, maka apụta endi enye for life, forever, once and for all. Onye ọbụla ekulu mmiri dole edo nwụọ. Ngwa dosado nnukwu ajụjụ do re mi bụrụ ya dosado nnekwuta ajụjụ do re mi banyitoche ọjụgọ ọjụgacha ọjụga ọjụgaga ọjụgagaga mere dosado nnekwuta ajụjụ bụnyitoche dosado nnekwuta ajụjụ doremi bụnyitoche ọjụgagagagaga ọjụga isoro ibe eme ngwa anyị emesigo mbọsị taa, gụba na anyị emesigo.
ọzọ Anyị Mexico ebo anyị Mexico anyị Mexico ebo anyị Mexico anyị bụ ndị Igbo ndị na-emi na nga anyị Mexico anyị bụ ndị Igbo ndị na-emi na nga anyị Mexico. ngwa ka emesịanụ ka ọ dị mgbe ọzọ ka ọ dị mbọsị onye ori ga-akwa nne ka anyị chọọ ngaji anyị unu ji ebinyela anyị aka n'ebe na YouTube channel unu ruo cheli ka m kwuchie papa nnukwu ịbịa iwere aka nnukwu mkpụrụ aka gị binye ebe na-acha mmemme ede gịnị subscribe ibinye na ya ibinyekwa n'ebe mgbalimgba na-ege ntị Igbo ka anyị na-asụ anya chọrọ ngili Igbo iwere aka gị ibinyekwa n'ebe na mgbalimgba ya bụ na subscribe go ka anyị wee gaba n'iru welu na-ịkwado anyị ka anyị wee na-aga n'iru ngwa sini ka emesịa ne papa nnekwu ọdụnze ngwa si ka emesịa si ọdụnze si ka emesịa onye ebu ọdụnze ọdụdụ nwa onye nze ọ bụ unu ga ngwa papa bịa kene na agịdịgba nwa ebe si agịdịgba nwa si onye na-eghe ughele n'azụ anyị Obinna ọ dịkwa egwu rili nekwa anya ihe na-eme na wesi na leader nọkwa n'online anyị adị Simara Nnamdi Kanu na bido Zoom na 7 Zoom cheli papa na Nnamdi Kanu na-ebido gịnị Zoom Nnamdi Kanu na-ebido Zoom onye gwara na Zoom ka ọ na-ebido ọ na-ekwu ọrọta bụ Satọde ọ na-ekwu n'okwu mbọsị ụka ka o ji ekwu okwu ma ọ bịakwala ọzọ maka ọ na-abịaba EndSARS wonu EndSARS wonu EndSARS ngwa ka ọ dụzie anyị ka emesịa onye na-akwụ m akpa ngwa na-ekwego m ụfọdụ ihe asụkwa m aka n'anya papa